Hello beautiful family, how are you all doing? Thank you for the love and the support. So my beautiful people, today I'll be quite to share with you. Well, that's the normally say shall never end. Look, this is progress the analysis, and here I keep you updated, plus like the latest happening, and I bring you a little doorstep. So this is what happened today in Anambra State. Oh my goodness, I don't really want to talk too much. The people, they are not angry. This is all about constructing of land and many other things that follow. I just wanted to listen and watch quietly, and I'll be right back. Today. African politicians, African leaders, African children, the world are making mockery of us. Many of us have travel abroad. A contractor, government of Anambra State in Yellow, and Obi, who I go to happy whoever, who are you so now? Who are here? We are here without eating anything caution tape. Man, the person in your I believe is a satisfied engineer. Now, he will upon no one. Woman in dominant abuse is open and Mama Namwa. When I take a go here, Moto Namala no no there, but when I go to name, we will Mama Namwa, or Hamabe and I went up Anambra State government under the leadership of Chukwumacha Soludo. Now it's provide this contractor under the law. That is our demand. Our demand is very simple. The government did not commit a crime by releasing funds to build our road. So But wherever you will see, the government get provide like the person under the law. And I never know with you when I Anambra State government from 9 to 5 working days. Government made the contract arrest over this matter.
I get bros na bag walker. Abona here government of Anambra State for 5 working days. Abona here provide the engineer. Melefa na no na government may arrest. Makano ga akwụkwọ ihe o mebiri. Ọ ga-ata afụfụ ihe o mebiri. Such person don't supposed to be an engineer anymore. His certificate is supposed to be terminated. So Abona government provide the person. Not only no after 30 minutes, so Madi talk over the same day. That I when I'm actually able to Zunda. And now when the Nukumoto crane, Mekwalaba before in Kahane, people. Obi the Mute. I haven't done an abuse as one and I have one going to mess over that. But why Monike, Onuma Hela? Melai Jelosio, no, boy, men and a healing hospital maternity. You know, free for delivery. Obobeli heko. One you more with suppression, normal delivery, how much I may know one every mother can get treat to go to get them to buy anything. Here in Africa, I buy them twice to talk about it. The Yana Governor Charles Chukuma Soludo, the executive governor of Anambra State. Guy into Makaya Mankwe. We not agree. Government of Anambra State. Abona have made any effort over the contract in Yololwa. We are bringing these two cops to government house. I put here a double idea. We want to see how come I fight for freedom. Than anyone a motor accident knows that the home. Abona anyone a motor accident knows that drama as a rogue. How come in a fight for freedom of your people? In one don't win money when I was a hero. So it's better I die as a hero than dying as a rogue. What I know for Thomas Nine, what's in a banner? Then what I get one can change, you know where I come from. See how I come from. 17 years. 16 years. Me and your hand, I got 50-something years. Get away, get back home here. Another more. Nayala, well, more. I get Brucosa. I met you with him by Brosa, governor headquarters, local government. No kidding. I just present area the chairman local government of Wonen. You definitely not local government area. I just present area of Madnaba. Contract of Fanya Lolo, Megini, Bulu. I just here present China. The guys work after 5 working days. I want a government anything over this thing. I put this area solution on a government house. I want a government area. I and nobody has right to intimidate us. Nobody born by woman. And I don't know, and the movement said, in any fear, many my had each and an evil. Mother Gapataya also, and the Christians in that's why I put China and I'm giving you all after today, about winning as well. But some and the Christian, but you might have a pay shop again. I'm going to have a security mega attack. Bianu kai wele hame ihe kwesi ji hame. Nobody is above the law. And we freedom of worship. Thank you. And when all I went from Christianity na. Eso kwadro ha no. Abo na aso to emia. I want them to twa. E je confront our government. Gwa na unu nwabula ayi. Ihe kari benata. Man ere mo mu na gebo enwans dent ndị father na pastor wa na here send us. Na attack. Odimoto a. Onwe onye na ba ma send moto accident. So gini ka ị na-ekwu? Government of Anambra State ga anyị ntị. Anyị so ha nya ya ego. Anyị so ha me gini? Ha provide ha gini? Contractor. So the contractor ku egwu ya me gini? Ko egwu ya akoria. Very simple. So kedu onye isi ndị nna? Na ya ba. Usiokwu. Onye isi na-egwu ko all the way executive akwu okwu. Omena na buzo okwu na ndo. Alụsani.
Omenani Igbo ụzọ eziokwu na ndụ. Omenani Igbo ụzọ eziokwu na ndụ. Alụ kwụsị na Igbo. Alụ ga-akwụsịkwanụ na Igbo. Alụ ga-akwụsịkwa na Igbo. Igbo anyị na intimidator na ga-akwụsịkwanụ na Igbo. Ị na-alụ oke anyị oke dị anyị megide anyị n'efu ọ ga-akwụsịkwanụ na Igbo. This movement. Ya batala ji wee sosie maazị eze akụ eji ọfọ ike n'azụ. Wee sị na ya bụ movement apụtago bụ na ọ pụtago. Ị na-anya taa chefana ihe anyị kwuru ebe a bụ na onye bụ enyere kọntratọ bụ kọntraktọ gburu anyị nwanne anyị anyị na-agba gọvanọ Anambra steeti ka o provide ala anyị nwanne anyị provide ala onye gburu nwanne anyị within 5 days na ọ bụrụ na o mee ihe na anyị ga-eburukwa ozi abutelefa ị na-anya kete efu na anyị niile nwere kandilet wee nye akwa uchu na-achụgola anyị maka na o chụrụ ndị omenala bụ ụzọ eziokwu na ndụ chụọlụ ndị Igbo niile chụọlụ ụwa niile maka na were onye mara ihe nwatakịrị si tinye eze a ga-abịa echi amara ka ọnwa ga-enweta dat freedom anyị na-atụ anya afọ kemgbe eji mụọ anyị amara na nwa bụ ihe ga-abụ ihe ga-edozi obodo a o nwere onye ma onye nwa ga-abụ mana na ihe akụkọ na-enweghị isi ka nwa ji wee na n'iyi anyị wee na-ebe akwa si na ochugolo ụmụ Igbo ị naghị fụ na abalị unyi n'iru egosi na o chụrụ anyị ji akwa na anya mmere wee na-aga Anambra niile na ihe niile bụ mmadụ na-eku ume na Anambra bido na onye nta ruo n'onye isi bido na doludo ruo n'onye nta bido na agadi ruo na nwatakịrị si unu biko ihe mere nwanne anyị wetụta unu n'obi na mgbe mbụ na Igbo ka a na-asị na eburu ozu onye ọzọ n'isi adịka ogbe nkwụ mana achọrọ m ịgwa unu na tata na anyị ga-ebido na-ekwesịwa anya eburu ozu onye ọzọ n'isi na-ajụ onwe gị ajụjụ ya bụrụkwa na ọmụnwa ka esi etu abụrụ ka anyị wee ike ịnụ bụ ihe kwesịrị na anyị ga-anọ ka alụ a wee ike pụta na be anyị so na ihe ntụkọta okwu anyị niile bụ na anyị mabụ ndị omenala bụ ụzọ eziokwu na ndụ niile gburugburu gbakọtara aka wee gbuo ikpere na na-ayọ gọvanọ Anambra si ama edi n'idifo ya gaa anyị ntị maka na anyị mabụ ndị nwe obodo omenala Igbo adịrịgo bifo onye ọganizeshọn agaba ezi so na anyị mabụ ndị nwe obodo kee na anyị anya ma nọọla ihe anyị na-ekwu ka ọ dịkwa na otu a n'aha Chukwu na ndị aga ugogbe tiwana na otiwana ezigbo ugogbe tiwana na otiwana na onweghị umekwata ugogbe tiwana na otiwana ezigbo ugogbe tiwana na otiwana na onweghị n'ike omenala bụ ụzọ eziokwu na ndụ Fraịde ka m kpọrọ maazị Ezeak si ya na onwelu ọzụzụ anyị chọrọ inye ụmụaka ọdịnala ọzụzụ sola ọzụzụ biogas na ọzụzụ nka na ụzụ maka na aka aja butere ọnụ mmanụ na ndị omenala bụ ụzọ eziokwu na ndụ kpọta mmadụ ole ma ole ka ha soro na ya bụ ọzụzụ na onwe na onye kwụrụ ụgwọ ya na nkịtị nna nwa ka njele mfu o wee na-agwa m na nwa ya agwali ya na ya na-echa wayek na ya ga-achọ ka ya soro na ọzụzụ biogas ọsịa ya nwee ndidi Fraịde ka m kpọrọ oku wee gwa maazị Ezeak na ọzụzụ biogas ahụ na ọdịgo free na mmadụ akwụkwọ ụgwọ ya debe sisi kpọtazie ndị ga-abịa ịmụ ya for free o wee sị na ya bụ anya mmiri n'anya o wee bụrụ na ya bụ nwata na-akwado na ya ga-abịa mụọ nka na ụzụ wee lụnyere onwe ya aka bara onwe ya ulu nọọ ya ka kọntraktọ nyere ọrụ a napụrụ ndụ ya n'ike ọ bụrụ sọsọ na ọ napụrụ ya ndụ ya n'ike ọ napụrụ ya ji narị akpọrọ nne ya n'elu na ihe ọ dị mma na mmadụ bịara gwuo onini n'etiti ụzọ hapịa o mechaa asị na-ekwe nsu ọkwa onye ekwe osu na mmadụ bịara gwuo onini ọ na-emebu eme mana ndị ụka na-agba nkịtị anyị si na ya ma nkwe n'ihe anyị na-ayọ gọọmenti bụ gọọmenti emego the right thing by inye kọntrakt anyị kenere gọọmenti mana onye nyere kọntrakt na ga-anapụ ya akwụkwọ kọntrakt ya onye nyere kọntrakt na ga-akpọpụta ya taa ya afụfụ kwesịrị ekwesị ọ ya kpatara ndị oziọma ọdịnala Igbo ji wee sị na anyị ga-abịa maka na onye ọrụ a na ji ofu azụ bụ gịnị oru niile na onye omenala o metụtara bụ omenala niile ka ọ metụtara na Igbo niile ka ọ metụtara maka na Igbo bụ anụ omenala anyị wee sị awa ebu gọvanọ anyị kenere maka kọntrakt nyelụ mana onye nyere kọntraktị a bụ adịgboroja anyị si gị kpọpụta ya ka ata ya afụfụ tụrụ ya ka ndị ọzọ wee mụta omenala bụ ụzọ eziokwu na ndụ ya gaziere unu omenala bụ ụzọ eziokwu na ndụ omenala bụ ụzọ eziokwu na ndụ mmụọ omenala na-eju m obi ekene nwa anyị nwaanyị na eke nwa anyị aja na Igbo ebe ka ị nọ anya nwere agbali na ebe okori na nwunye m ori n'ebe ka unu nọ ezu na ọma mbalị ebe unu nọ o megụkwanụ ma ndị ayọ ọzọ mezina sonye udo anyị kenegene nke mere kenegene nke ihe eme n'Igbo onye na-agwa onye isi ndị nna omenala bụ eziokwu na nọ na worldwide wee sị gị biko idebere nkịta ihe ebi na mmiri yara fọs ọnwụ mmiri afọs iwọrụgo kọntrakt ka alụọ ụzọ ọzọ aka na Oliver ụtasịrị gị n'aka na onye nyeli ya ọ dịgbere oji gị na kọntraktọ dị akpụ ya anya ya kpụpụta ya afụ ya eme ibe na-ebu mmadụ anyị afụ ya anya adụ egwu mmanwụ mmadụ anyị weta egwu ndị Igbo agbakwazi onye bụrụ egbu efu onye Igbo tata ya ta afụ mmadụ 100 ọma na mmadụ ka ogbu anyị gbara nkịtị anyị agụọ lekene ka anyị agba anyị nkịtị anyị na-aṅụ ọ bụrụ na ogbu tata ka o bukwasị mbasị nna wee na nwatakịrị ga-egote ọgwụ anwụ n'iyi ọgwụ anwụ ya na nne na-abụ ozu edi ba kịta so n'ụlọ anyị na-aga anyị ogologo okwu abalị n'ụka mgbede bunye anyị ya
o tere ndu ka mebere anyị asị nke ebego o bego na-eke be n'oyi be na akụ be na agwọ mgbe na-ekere maazị eze akụ ezinụlọ ya na-alịa na mma na-ekerekwu nwe ndụ ihe na mgbagbo ọgwa ihe na n'urobo na-alịa na mma onye chụta ga-eji aka n'ala onye ebe na-achụ vaịs ejidie na ndị a ogbuebi akụ nne omenala bụ ụzọ eziokwu na ndụ omenala bụ ụzọ eziokwu na ndụ alụ kwụsị n'ala Igbo ekene dịrị Chineke onye aka wepụtara anyị maazị Ezeaka wee chịkọnata Igbo niile ọnụ wee sị ka anyị wee mara usoro na ntụziaka anyị maka na ndị ụka mere anyị pụọ na ntụziaka na usoro nna anyị badebere anyị wee bazie n'usoro ndị ọcha wee na-asọpụba na-akpa anyị ụmụ atụrụ Jizọs azaba ọ bụ iyi ka a na-akpa anyị maka na nzuzu ka anyị na-ezuzuzi wee na-akpakwu ya ọra niile n'ụbọchị nke taata Igbo niile ebe onye anọ na anyị si onye ọbụla chigata azụ na ntụziaka nna anyị ba na nna anyị ba na omenala ana bụ ụzọ eziokwu na-ebe a ka eziokwu dị na bata ụlọ ụnụ asị si ụnụ na Baịbụl na-ekwu eziokwu ihe niile na-ekwu na Baịbụl bụ asị asị maka na bido n'isi ruo n'ọdụ bụ asị asị lee na anya na anyị na-eme nke anyị na-egosi na akpati ozu ka ọdọ anyị ezori ezo anyị akọrọ akụkọ Baịbụl emesịa anyị apụtasị ụnụ na o mere mgbede etu a na anyị na-eme plan show anyị na-eme nke anyị na-egosi onye ọbụla amara na ụzọ eziokwu ka ọ bụ n'anya ka anyị na-akpakọ ọra niile n'ụbọchị nke taata na arụ mere anyị na nwatakịrị na-achịkwara anyị ụmụaka na omenala na ndụ bụ eziokwu ka moto kọntraktọ uche adọrọ n'afọ ka e nyere ọrụ o wee dọgbuwasị ya na were uche edebe na ya dị ya bụ menlodu wee nara isi mmadụ karịrị mmadụ ise so nye ka anyị bịa n'ụbọchị nke taata wee kwuru wee na-akpa ọra na eze nọ n'ala Igbo na ofu onye ewepụrụ n'ala Igbo ewepụgo mma mmadụ anyị dịtaza na ofu onye apụgo anyị elu 2000 na nye ka anyị na-arịọ soro udo si anya biko dịka onye isi anyị kwuru kpọpụtara anyị kọntraktọ ka ọ bịa kwuo n'ihe na-ekpataranụ otu wee bụrụ na o kwere ọnya maka na ọnya ka o kwere etiti main road draiva na-esi ebe o si wee gbarụpụta ọmaranụ na-ekwere ọnya wee magoro ya elu gbuo nne na nwa nwatakịrị ka na-ese exam ma ya si ụlọ bịa 1 week ka afọ ụmụaka ya etu a ka esi wee nwa eji ụkwụ bịa anyị ebuzi ya ebu wee na ọkwa arụ ka ọ bụ n'ala Igbo arụ ka ọ bụ n'ala Igbo biko ndị gọọmenti uche unu dị n'ihe ọbụla unu na-emere anyị maka na unu bụ isi nke ọbụla unu mere anyị dị mma anyị nyere unu ekene mana unu mezie nke na unu kwere ekpọta onye ya ekwere anyị ọnya kwere anyị ọnya anyị bebe akwa anyị akpaba unu na unu ka anyị ga na-akpọ maka na unu mere eji kwe nya bụ ọnya onye unu nyere ọrụ uche unu dị ya gwadịa ihe ọ ya eme na ọ bụrụ na onye amara ihe ọ ya alụ ka uche ya dị ya etu e kwuru etu a ka ọ dị n'ala Igbo n'aba nke nna nke Chukwu na nke ala Chukwu ekene dịle gị ndị obi amụbụ nwaanyị bụ ife n'ebe Olisa Nwankwọ onye isi woman leader niile general omenala Igbo bụ ụzọ eziokwu ma bụrụ ndụ kwụsị na be anyị o wetara ihe anyị fụrụ n'ọnọdụ taa ihe chịrị onye ọbụla ụla onye ọbụla echiwola na okporo ụzọ dị otu a kwuru mmadụ 5 edezakịta n'ọnọdụ ihe ekwesị igwe onye Afrịka na-egbu onye Afrịka onye ọbụla na ọnwa nkọmfọt zon tụka ọ bụghị ya nkwu onye m onye ọya bụ echi anyị na-ebikọ na anyị provaịdị anyị kọntraktọ mere ya ka anyị na-agbụgbarị ya ka ọ ma na igbu mmadụ abụ ezigbo Igbo n'ala Igbo igbu mmadụ abụ ezigbo nkịsa anyị gwụtara igbu mmadụ bikọs onye nwere ya gwa agwa na Chukwu wụta Chukwu were anyị so anyị eme so na anyị na-ekwu biko na anyị provaịdị onye gburu mmadụ a ka anyị na-abụ wee kwuo omenala bụ ụzọ eziokwu na ndụ omenala Igbo bụ ụzọ eziokwu bụrụ ndụ anyị na-ekele onye ọbụla maka ihe mere anyị n'ụbọchị nke taa maka na ihe anya mmiri ihe mgbawa obi ihe mwute maka na onye ka maazị Ezeaka Ejiofor na-eti mkpu ndị Igbo achọghị ịnụ na ọ bụ na mmadụ alụrụ ihe o kwesịrị ịlụ na ndụ ọ ga na-enwe ihe ike ọ bụ na mmadụ edozighị obodo a ga na-anwụ onye ka anyị ji wee pụta n'igwe wee sị mbụ ndị omenala bụ ụzọ eziokwu na ndụ dịka o si dị mgbe gburugburu na ọ bụ na ihe mee n'ala Igbo ndị Igbo achọgbu ihe ahụ merenụ ka anyị ji wee pụta n'igwe mbụ ndị omenala bụ ụzọ eziokwu na ndụ wee sị na anyị na-agwa Chukwuma soro udo ya biko ya bịa nyere anyị aka n'obodo a na ọrụ ị na-alụ amaka mana onye ọbụla i nyere ọrụ gbado anya mana onye nyere ọrụ a ka ndị Igbo hapụ ịnwụ anyị na-asịta na ndị Igbo niile mana aha Chukwu Okaja Igbo kwesịrị biko ana m ekele ndị Igbo niile na-ekele ndị ichie ndị nze na ọzọ ụmụada ndị Igbo ji wee birụ na-ekele ndị mbọ ya nọ n'obodo ba na-ekele ndị ụmụ ochi ị na-anya bụrụ ụzọ abụrụ sọsọ ụzọ ndị mkpọrọ na ụzọ Igbo niile si aga wee were ụzọ wee nye efere efu onye na-abasa abasị nsisi maka na ọ bụrụ abasị abasị nsisi o bụ egbuwe okporo ụzọ polisi aga ebua nwanne anyị nwaanyị bụ onye Igbo wee nwụọ onye nwụrụ na-abụrụ onye otu omenala ụbọchị eziokwu na ndụ na ọ bụ nwa Igbo ka ọ bụ ọ bụrụ nwa Anambra ọ nwa Igbo sọsọ n'udo ị na-ebu ibe ị na-arụ ịgbakwa ibe ị na-eme kọbụna anyị ji zapụtọ na-ata ebule ebe enye ọrụ ị ga-abụpụtara anyị ya maazị ezi enye ọgọzọ ana m ekele gị ị ga-adị ka etinye eji a na-agwa agwụ ọ sị na ịbụ oke osisi dachiri ụzọ
jide ka iji n'ife eme chọbụgo okwu ndụ anyị na-ekene gị anyị bụ ọrụ na-arụ anyị bụ mbụrụ na-agba maka mbụrụ na-agba bụ igbo dị mma ibe na-eme na Naijiria ka onye kwu eziokwu achụghị ya isi ezi bụrụ eze ọ nke aka ndị omenala bụ ụzọ eziokwu na ndụ wepụtara sị na onye eziokwu ga-abụzi eze onye asa ma abụzila ya eze ndị ụka na-eme anyị onye asa bụrụ eze ebụrụ babụrụ wee na-etisi bụ ndị Igbo omenala anyị ga-adị ka Chineke na-agwụ agwụ ndị omenala bụ ụzọ eziokwu na asị ụnụ ga-adị ka Chineke na-agwụ agwụ omenala bụ ụzọ eziokwu na ndụ omenala bụ ụzọ eziokwu na ndụ iwe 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 na-ewu no ọya ka anyị na-ekwu ihe anyị bụ na be anyị ga-adị mma ihe anyị ga na-ekwukwasị provide ala anyị kọntraktọ gburu ụmụnne anyị anyị ga-eburu ozu ahụ kịta gava na hedkwọta Idemili North Local Government headquarter n'ogidi ka anyị jefu the chairman of Idemili North Local Government area ka anyị jefu the mayor na ka anyị gosi mayor ozu ndị ha nyere ọrụ gburu anyị gositekwa ya mayor ọ bụrụ na o nwere ihe ha mere ka anyị nwee ike chọta the contract mana anyị ga-eburuzi ya jekwuru gọvanọ onwe ya after 5 working days so anyị ebi ya mmanụ o wee tụrụ
n'anya fụrụ sista yo iwe juru anyị n'obi iwe. Ya que la hueva. On va ils sont d'accord.
Contract
Akwasola iwe agaghị akwasola iwe agaghị kọntraktọ akwasola iwe ewo kọntraktọ akwasola iwe ewo agaghị ekwe akwasola iwe agaghị ekwe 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 agaghị ekwe akwasola yozo agaghị ekwe agaghị ekwe ka akwasola ye mase agaghị ekwe agaghị ekwe akwasola iwe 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 agaghị ekwe agaghị ekwe agaghị ekwe akwasola iwe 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 agaghị ekwe agaghị ekwe akwasola ya osisa yo iwe la ilo iwe omena buze zo kunando omena buze zo kunando omena buze zo kunando alo kusina ni bobai eba ino kita na Paul Junction eba ji to wozu munna ya na Paul Junction kana Paul no no maka so de be ma be ko na mapu ba ko na ebe contractor be olo na Paul be ko be bo ayi mpupu ga pia na ebe contractor be olo na Paul ko be bo ayi mpupu ga pia na so ona pia no nu ona pia na so ona pia na oba Aroba ni sumu na ya ga emenisi ya Aroba ja ya ni sumu na ya ga emenisi ya Ugo ba kuwana
ezigbo ugo bakụwala n'ọkụwala n'ọkụwala n'ike ugo bakụwala n'ọkụwala ezigbo ugo bakụwala n'ọkụwala n'ọkụwala n'ike ugo bakụwala n'ọkụwala ezigbo ugo bakụwala n'ọkụwala n'ọkụwala n'ike ezigbo ugo bakụwala n'ọkụwala ugo bakụwala n'ọkụwala ezigbo ugo bakụwala n'ọkụwala n'ọkụwala n'ike ezigbo ugo bakụwala n'ọkụwala ezigbo ugo bakụwala n'ọkụwala n'ọkụwala n'ike tiwala o tiwala o ezigbo ugo tiwala o tiwala no tiwala n'ike ugo tiwala o tiwala o ezigbo ugo tiwala o tiwala no tiwala n'ike tiwala o Contrate Google aí, mado. Contrata pra sugar aí, Contrate Google aí, mado. Contrata pra sugar aí, Google aí, mado. Contrate Google aí, mado. Contrate Google aí, mado. Contrata pra sugar aí, Contrate Google aí, mado. Contrata pra sugar aí, Contrata pra sugar aí, Contrate Google aí, mado. Contrata pra sugar aí, Contrate Google aí, mado. Contrata pra sugar aí, Contrata pra sugar aí, Contrate Google aí, mado. Contrata pra sugar aí, Contrata pra sugar aí, Contrate Google aí, mado. Contrata pra sugar aí, Contrate Google aí, mado. Contrata pra sugar aí,
Contrat agbasuga iwe. Contrat de Google. Contrat agbasuga iwe. Contrat agbasuga iwe. Contrat de Google imado. Contrat agbasuga iwe. Contrat de Google imado. Contrat agbasuga iwe. Contrat de Google imado. Contrat agbasuga iwe. Contrat agbasuga iwe. Contrat de Google imado. Contrat agbasuga iwe. Contrat de Google amado. Contrat agbasuga iwe. Agbasuga iwe. Contrat de Google amado. Contrat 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 agbasuga iwe. Contrat agbasuga iwe. Contrat de Google fala imado. Agbasuga iwe. Contrat agbasuga iwe. Contrat de Google fala imado.
Omena bụ ụzọ eziokwu na ndụ. Asọ nụrụ ude nwa na-agba n'ọsọ. Gidigidi bụ ugwu eze. Asọkwa mamịrị ọ na-agba ụkwụ. Onye eji mara Igbo. Onye nwa bụ Igbo. Nke a bụ mbido. Ihe ọ bụla mgbe ebe ọ na ndị mmadụ hụrụ ntutu taa nọọ imezi ajọ ife. Nwa onye ọ bụla kpachara anya nwa afọ Igbo ọ bụla ajọ ife. Anyị bụ ndị omenala bụ ụzọ eto ga-apụtakwa n'Igbo ma chụọ onye ahụ maka na asị agba mbọ tọọ n'ogwe agba ịbọ tọọ n'ogwe agba nkịta ọtọọ n'ogwe ogwe ka a bịasị ọnwa ike na-egbu anyị aka anyị bụ ya wee na-aga na lokal gọọmenti nke bụ Idemili North lokal gọọmenti n'ogide ebe dị headquarter ha dị ebe a ga-ebu ozu mụ na ya abịa anyị prezident arịa ndị na-achị anyị prezident anyị abịa na-akpafu ozu kọntraktọ fa anyara ọrụ iwe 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 jụrụ anyị n'obi iwe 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 le mayo maya from mama yo maya from sister yo iwe jụrụ anyị n'obi iwe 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 le mayo maya from mama yo maya from sister yo iwe jụrụ anyị n'obi iwe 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 le mayo maya from mama yo maya from sister yo iwe jụrụ anyị n'obi iwe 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 le wa yo maya from mama yo maya from sister yo iwe jụrụ anyị n'obi iwe iwe le wa yo maya from mama yo maya from sister yo iwe jụrụ anyị n'obi iwe iwe le wa yo maya from mama yo maya from sister yo iwe jụrụ anyị n'obi iwe iwe le wa yo maya from mama yo maya from sister yo iwe jụrụ anyị n'obi iwe iwe le wa yo maya from mama yo maya from sister yo iwe jụrụ anyị n'obi iwe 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 le wa yo maya from mama yo maya from mama yo iwe jụrụ anyị n'obi iwe agaghị m ekwe akpasụla iwe agaghị m ekwe kọntrata akpasụga iwe ewo agaghị m ekwe akpasụla iwe agaghị m ekwe kọntrata akpasụga iwe ewo agaghị m ekwe akpasụla iwe agaghị m ekwe kọntrata egwu gokwa ndị mmadụ akpasụla iwe kọntrata akpasụga iwe ewo agaghị m ekwe kọntrata akpasụga iwe ewo kọntrata egwu gokwala ya mmadụ kọntrata akpasụga iwe ewo kọntrata akpasụga iwe ewo kọntrata akpasụga iwe ewo kọntrata egwu gokwa mmadụ kọntrata akpasụga iwe ewo kọntrata akpasụga iwe ewo kọntrata egwu gokwa mmadụ kọntrata akpasụga iwe ewo kọntrata egwu gokwa mmadụ kọntrata akpasụga iwe ewo kọntrata akpasụga iwe ewo kọntrata egwu gokwa mmadụ kọntrata akpasụga iwe ewo
Contrato akwasuga iwewo. Contrato ebugo kwa mmadụ. Contrato akwasuga iwewo. Contrato ebugo kwa mmadụ. Takwasola iwe. Contrato akwasuga iwewo. Contrato ebugo kwa mmadụ. Contrato akwasuga iwewo. Contrato ebugo kwa mmadụ. Contrato akwasuga iwewo. Agora vamos moquete de raça no caso. Vamos moquete de bateu. Contrato akwasuga iwewo. Contrato akwasuga iwewo. Contrato ebugo kwa mmadụ. Contrato akwasuga iwewo. Contrato akwasuga iwewo. Contrato ebugo kwa mmadụ. Contrato akwasuga iwewo. Contrato akwasuga iwewo. Takwasola iwe. Contrato akwasuga iwewo. Contrato akwasuga iwewo. Contrato akwasuga iwewo. Contrato ebugo kwa mmadụ. Contrato akwasuga iwewo. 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 Contrato ebugo kwa mmadụ. Contrato akwasuga iwewo. Contrato ebugo kwa mmadụ. Contrato akwasuga iwewo. Contrato akwasuga iwewo. Contrato ebugo kwa mmadụ. Contrato akwasuga iwewo. Contrato akwasuga iwewo. Contrato ebugo kwa mmadụ. Contrato akwasuga iwewo. Contrato ebugo kwa mmadụ. Contrato akwasuga iwewo. Contrato akwasuga iwewo. Contrato ebugo kwa mmadụ. Contrato akwasuga iwewo. Contrato ebugo kwa mmadụ. Contrato akwasuga iwewo. Contrato akwasuga iwewo. Contrato akwasuga iwewo. Contrato ebugo kwa mmadụ. Again,
Contrat emego kwa ye alo. Contrat akwasuga iwe o. Contrat egugo kwa mmadụ. Contrat akwasuga iwe o. Iwe. Iwe le wa yo na ya from mama yo, ma ya from sister yo, iwe jula ilobi. Iwe le wa yo na ya from mama yo, ma ya from sister yo, iwe jula ilobi. Iwe. Ma ya from mama yo, ma ya from sister yo, iwe jula ilobi. Iwe le uno. Iwe jula ilobi. Iwe le wa yo na ya from mama yo, na ya from sister yo, iwe jula ilobi. Iwe le wa yo na ya from mama yo, na ya from sister yo, iwe jula ilobi. Iwe le wa yo na ya from sister yo, na ya from mama yo, iwe jula ilobi. Iwe le wa yo na ya from mama yo, na ya from sister yo, iwe jula ilobi. Iwe le wa yo na ya from mama yo, na ya from sister yo, iwe jula ilobi. Iwe le wa yo na ya from mama yo, na ya from sister yo, iwe jula ilobi. Iwe le wa yo na ya from mama yo, na ya from sister yo, iwe jula ilobi. Iwe le wa yo na ya from mama yo, na ya from sister yo, iwe jula ilobi. Iwe le wa yo na ya from mama yo, na ya from sister yo, iwe jula ilobi. Iwe le wa yo na ya from mama yo, na ya from sister yo, iwe jula ilobi. Iwe Kọ́lá tẹ gbogbo pa ìwé. Àga ìmẹ̀kwé, kàpásọ́lá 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 ìwé. Kàpásọ́lá ìwé. Àga ìmẹ̀kwé. Àga ìmẹ̀kwé, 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 kàpásọ́lá ìwé. Àga ìmẹ̀kwé. Kọ́ńtàkì gbogbo mú náà yó. Àga ìmẹ̀kwé, kàpásọ́lá ìwé. Àga ìmẹ̀kwé. Kọ́ńtàkì gbogbo náà yó. Àga ìmẹ̀kwé, kàpásọ́lá ìwé. Àga ìmẹ̀kwé. Kọ́ńtàkì gbogbo mú náà yó. Àga ìmẹ̀kwé, kàpásọ́lá ìwé. Àga ìmẹ̀kwé. Lájúṣe gbogbo mú náà yín lẹ́fọ́. Àga ìmẹ̀kwé, kàpásọ́lá ìwé. Àga ìmẹ̀kwé. Gọ́ọ̀mẹ̀ntì gbogbo mú náà yó. Àga ìmẹ̀kwé,
Kakwasola iwe, agaghị m ekwe. Ajụzụ egbugo mụ na anyị ewo. Agaghị m ekwe. Kakwasola iwe, agaghị m ekwe. Kọntraktọ akpasugo anyị iwe. Agaghị m ekwe. Kakwasola iwe, agaghị m ekwe. Kọntraktọ ịkpasugo anyị iwe ewo. Agaghị m ekwe. Kakwasola iwe, agaghị m ekwe. Kọntraktọ akpasugo anyị iwe ewo. Agaghị m ekwe. Kakwasola iwe, agaghị m ekwe. Kọntraktọ akpasugo anyị iwe. Agaghị m ekwe. Kakwasola iwe, agaghị m ekwe. Kọntraktọ egbugo mụ na anyị o. Agaghị m ekwe. Kakwasola iwe, agaghị m ekwe. Kọntraktọ ịkpasugo anyị iwe ewo. Agaghị m ekwe. Kakwasola iwe, agaghị m ekwe. Kọntraktọ egbugo mụ na anyị o. Agaghị m ekwe. Kakwasola iwe, agaghị m ekwe. Kọntraktọ egbugo mụ na anyị o. Agaghị m ekwe. Kakwasola iwe, agaghị m ekwe. Kọntraktọ egbugo mụ na anyị o. Agaghị m ekwe. Kakwasola iwe. Kọntraktọ egbugo mụ na anyị o. Agaghị m ekwe. Kakwasola iwe, agaghị m ekwe. Kọntraktọ akpasugo anyị iwe ewo. Agaghị m ekwe. Kakwasola iwe, Kọntraktọ akpasugo anyị iwe. Kakwasola iwe. Kọntraktọ ịkpasugo anyị iwe. Agaghị m ekwe. Kakwasola iwe. Agaghị m ekwe. Kọntraktọ akpasugo anyị iwe. Agaghị m ekwe. Kakwasola iwe. Agaghị m ekwe. Kọntraktọ akpasugo anyị iwe ewo. Agaghị m ekwe. Kakwasola iwe. Agaghị m ekwe. Kọntraktọ ịkpasugo anyị iwe. Agaghị m ekwe. Kakwasola iwe. Agaghị m ekwe. Kọntraktọ akpasugo anyị iwe. Agaghị m ekwe. Kakwasola iwe. Agaghị m ekwe. Kọntraktọ akpasugo anyị iwe. Agaghị m ekwe. Kakwasola iwe. Agaghị m ekwe. Ajụzụ egbugo mụ na anyị o. Agaghị m ekwe. Kakwasola iwe. Agaghị m ekwe. Kọntraktọ akpasugo anyị iwe. Agaghị m ekwe. Kakwasola iwe. Agaghị m ekwe. Kọntraktọ akpasugo anyị iwe. Agaghị m ekwe. Kakwasola iwe. Agaghị m ekwe. Kọntraktọ akpasugo anyị iwe. Agaghị m ekwe. Kakwasola iwe. Agaghị m ekwe. Akpasugo anyị iwe ewo. Agaghị m ekwe. Kakwasola iwe. Agaghị m ekwe. Kọntraktọ akpasugo anyị iwe. Agaghị m ekwe. Kakwasola iwe. Agaghị m ekwe. Kọntraktọ akpasugo anyị iwe ewo. Agaghị m ekwe. Kakwasola iwe. Agaghị m ekwe. Kọntraktọ akpasugo anyị iwe ewo. Agaghị m ekwe. Kakwasola iwe. Agaghị m ekwe. Kọntraktọ akpasugo anyị iwe ewo. Agaghị m ekwe. Kakwasola iwe. Agaghị m ekwe. Kọntraktọ egbugo mụ na anyị o. Agaghị m ekwe. Kakwasola iwe. Agaghị m ekwe. Egbugo mụ na anyị o. Agaghị m ekwe. Kakwasola iwe. Agaghị m ekwe. Kọntraktọ ịkpasugo anyị iwe ewo. Agaghị m ekwe. Kakwasola iwe. Agaghị m ekwe. Kọntraktọ akpasugo anyị iwe. Agaghị m ekwe. Kakwasola iwe. Agaghị m ekwe. Kọntraktọ akpasugo anyị iwe. Yes. Yes. Agaghị m ekwe. Agaghị m ekwe. Agaghị m ekwe. Agaghị m ekwe. Kakwasola iwe. Agaghị m ekwe. Kọntraktọ akpasugo anyị iwe. Agaghị m ekwe. Kọntraktọ akpasugo anyị iwe. Kakwasola iwe. Agaghị m ekwe. Kọntraktọ akpasugo anyị iwe ewo.
kakwasola iwe agaghị m ekwe Ya, ven mamá, buto. Agaghị m ekwe ka ọ gbasola iwe agaghị m ekwe agaghị m ekwe ka ọ gbasola iwe agaghị m ekwe agaghị m ekwe ka ọ gbasola iwe agaghị m ekwe agaghị m ekwe ka ọ gbasola iwe agaghị m ekwe agaghị m ekwe ka ọ gbasola iwe agaghị m ekwe agaghị m ekwe agaghị m ekwe ka agbasola iwe agaghị m ekwe agaghị m ekwe ka agbasola iwe agaghị m ekwe agaghị m ekwe ka agbasola iwe agaghị m ekwe agaghị m ekwe ka agbasola iwe agaghị m ekwe agaghị m ekwe ka agbasola iwe agaghị m ekwe agaghị m ekwe ka ọ kpasola iwe agaghị m ekwe agaghị m ekwe ka ọ kpasola iwe agaghị m ekwe agaghị m ekwe ka ọ kpasola iwe agaghị m ekwe agaghị m ekwe ka ọ kpasola iwe agaghị m ekwe agaghị m ekwe ka ọ kpasola iwe agaghị m ekwe agaghị m ekwe ka ọ kpasola iwe agaghị m ekwe agaghị m ekwe ka ọ kpasola iwe agaghị m ekwe agaghị m ekwe ka ọ kpasola iwe agaghị m ekwe agaghị m ekwe ka ọ kpasola iwe agaghị m ekwe agaghị m ekwe ka ọ kpasola iwe agaghị m ekwe agaghị m ekwe ka ọ kpasola iwe agaghị m ekwe agaghị m ekwe ka ọ kpasola iwe agaghị m ekwe agaghị m ekwe ka ọ kpasola iwe agaghị m ekwe agaghị m ekwe ka ọ kpasola iwe agaghị m ekwe agaghị m ekwe ka ọ kpasola iwe agaghị m ekwe agaghị m ekwe ka ọ kpasola iwe agaghị m ekwe agaghị m ekwe ka agbasola iwe agaghị m ekwe agaghị m ekwe ka agbasola iwe agaghị m ekwe agaghị m ekwe ka agbasola iwe agaghị m ekwe agaghị m ekwe ka agbasola iwe agaghị m ekwe agaghị m ekwe agbasola iwe agaghị m ekwe Kakasola iwe, agaghị m ekwe. Agaghị m ekwe, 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 kakasola iwe, agaghị m ekwe.
agaghị m ekwe ka gbasoro iwe agaghị m ekwe agaghị m ekwe ka gbasoro iwe agaghị m ekwe agaghị m ekwe agaghị m ekwe ka gbasoro iwe agaghị m ekwe agaghị m ekwe ka gbasoro iwe agaghị m ekwe agaghị m ekwe iwe agaghị m ekwe agaghị m ekwe ka gbasoro iwe agaghị m ekwe agaghị m ekwe ka gbasoro iwe agaghị m ekwe agaghị m ekwe ka gbasoro iwe agaghị m ekwe agaghị m ekwe ka gbasoro iwe agaghị m ekwe agaghị m ekwe ka gbasoro iwe agaghị m ekwe agaghị m ekwe ka gbasoro iwe agaghị m ekwe agaghị m ekwe ka gbasoro iwe agaghị m ekwe the office of mayor, the chairman of Idemili local government area of Anambra State. Guide best area if he can acquire the email. Makanada buy some no be some na book on Abu Badon. I went to see an office. Omena Buze Zagunando. Because of natural. Omena na buze eziokwu na ndụ. Omena na buze eziokwu na ndụ. Alụ kwụsị. Omena buze eziokwu na ndụ. No. Biko, ama m na iwe juru unu obi. Iwe anwa na-ewu unu na-ewekwa onye ọbụla maka na alụ bụ gịnị? Alụ. And I sị ka alụ mee gịnị? Biko nụ, eji m afa Chineke arịọ unu na afa ndị enu na ndị a. Ise. Wee sị ka onye ọ na-adajụọ. Okay, anyị ma na ọnụlube nwanne ama agbanata ọsọ. Unu mere ọfụma wee bịa local gọọmenti complain. Ibesal meya akwa maka ihe mee tata. Mee na bai na obi adịrị unu mma. Anyị ncha ka o mere. O nwere onye o mere iche. Okay? So, ana m ayọ unu na akwa anụ unu be wee bịa bekwutalụ mayor Idemili North local government honorable Stanley Chigbo Nkwoka oche ndị Idemili na ọ nụrụ akwa unu na-ebe. Eziokwu na on his way coming to this place because na o nwere meeting o si na ya abịa apụta mana mma akwụgbu na ọtọ ebe a sị ka unu wee chebie na tele olute hie. Anyị ga-echekwa ahụ. Anyị ga-eche. Ihe m na-agwa unu even though na ọ nọ his way abịa ọ bụkwa na unu ga-eche well I want to thank you first and foremost for your peaceful conduct. Okay? Unu mere ọfụma without violence, without any kind of harassment or molestation of any human being. Okay? Accident men oh ihe ọghọm ka ọ bụ accident ka ọ bụ nwere ga-anọ kata kpachara anya gbuo mmadụ. Okay? Contractor na-alụ ọrụ bụ steeti ka ọ na-alụ ọrụ but steeti asịrị ya gbuo mmadụ. Okay? Ọ nwere ka gọvanọ wite ezigbote ebumnobi ya ịlụ ụzọ anwa zipụ contractor ka o je gbuo mmadụ. Okay? Ihe niile mere na ihe a na-akpọ ya bụ accident. Okay? Nke bụ eziokwu maka ọ nwere onye ga-esi bie kunie ụla sị na ya na-eji igbu mmadụ ibie. I don't think na onye ọbụla isi dị mma ga-eme ụdị omume. Okay? Unfortunately, na omego. Okay? Anyị ncha niile na-ebe akwa.
ụzọ a na-achọ ịlụ bụ ka ọ dịlụ nwoke mma dịlụ nwaanyị mma dịlụ Idemili North mma dịlụ the whole of Anambra State mma. Otinye sign. Okay. Gọvanọ nyere contract, enyere contract. Ọ sị ka ya lụọ ọrụ dozie Anambra. Ọ bụla sọsọ na Idemili North ka ọ na-alụ ọrụ. Ọ na-alụ ọrụ everywhere the whole of Anambra State. O mere ajọ ife. Ọ maka ọdịmma nke ụmụ Idemili, maka ọdịmma nke ụmụ Anambra State. Ọ lụ atụ egwu ka ọ bụ. Okay, n'ihe anụnwa ma ya ma akwụsị na ọ ma-eme na ọ ga-akwụsị ịlụ ọrụ ọ na-alụ. Ọ ga-continue na-alụ ọrụ ọ na-alụ because na ebumnobi ya bụ ime ka Anambra State dị mma. Okay? Unfortunately, ikekwa ndị na-alụ ọrụ mee mistake. Okay? Which is understood and admitted. Ha tinyere caution sign ka unu si wee kwọkwa ya. And moto onye nyalụ moto too. Mekwa mistake na nke n'aka nke maka na ị na-anya moto, you have to drive with caution as well. Okay, so now the blame for both the driver and the contractor. I am a blame the victim, our sister and our mother that has passed on. It's unfortunate. Okay, eziokwu. Asem no ihe mberede accident. Okay, so bikonu I could be a ban. Okay, na arịrị unu na-atụ arịrị anyị na-atụ dịka ụmụ Idemili North. Ihe metụrụ imi metụrụ gịnị ọnụ bụ na ozi anụ unu buru bịa here with akwa na anya mmiri dị unu n'obi nke anyị ncha na-ebe n'oge elukwa gọvanọ ntị. Okay, and I know na Professor Charles Chukwuma Soludo, His Excellency, will do something about it. Ikekwari, before now, through the Commissioner for Works, the contractor must have been summoned. I want to assure you this. Thank you. I want to believe that the contractor by now must have been summoned. Okay, because again, when after a review, there will be an accident review. Cost analysis where ebe mmiri si wee ba n'opi Igbo wee dọn daga adọ na ntị aka na ntị ọ bụrụkwa ndị daga amụ ikpe ama ha gịnị ikpe. Okay, ihe anyị na-ekwu ka ọzọ emezina biko na ụmụnne m nagiden. Okay, Idemili North ka anyị bụ anyị ncha niile bụ nwanne. Ọ nwere onye ọ ga-abụ nne ya ma nwanne ya tọgbọ ebe a kịta obi adị ya mma nke okwu eziokwu ka m na-ekwu. Okay, ikekwari enwere ike ọ bụrụ na ọmụ ikekwari enwere ike mekarịa ka unu si wee mee, but the best thing ikene niile na-ekene unu na ndị ndu unu today bụ your approach. You did not disturb any person, you did not destroy anything, you did not molest anybody. As in Kachineke, okay? Because they can see may you find somebody now here. And I'm not going to go here, not go the commissioner or governor. Okay? Kamari Hageme. Then to the extent now, no okay? Well, I'm not any reason to stop that. But a drama. Okay, nika kam amara mo go geji we lute ba. Okay? Nsi unu majuo. Okay? Obu na ga-echi aye ji nwa no lofu ebe no ofu akụ. We na echi enu. Obukwa na ama echi enu, nkwa na ekwegodo unu na nke kita nke aka mkpa bụ na ozi anụnwa ihe mwute anụnwa nji we bịa here ga-elunata governor anyị ntị. And I want to believe that no lugi ntị already. Okay? And I want to assure you that even the contractor must have been summoned through the office of the Honorable Commissioner for Works. So, Bikon. Okay? As a malo kuse. Omena na buze eziokwu na ndụ. Omena na buze eziokwu na ndụ. Alo ga akwụsị nata. Omena na buze eziokwu na ndụ. Omena ni buze eziokwu bụrụ ndụ. Alo kwụsị na Igbo ba anyị. Nna ya ukwu. Honorable onye ka ịhụ. Afa m bụ sorry. Ụmụnne m afa m ma bụ Honorable Paul Chidubem Okoye, Secretary to Idemili North Local Government, and Senator Nkechukwu iji wee gwa unu maka na mma na omenala bụ eziokwu na ndụ na alụ ga-akwụsị nwa akwụkwazị PG Dan community. Okay, omenala bụ eziokwu na ndụ omenala bụ eziokwu na ndụ Honorable Paul anya mmiri jụrụ anya anyị bụ omenala bụ eziokwu na ndụ bụ ndị bịara imezi ya n'Igbo emezi nke anyị nwere evidence na ịbịa na Idemili North Local Government Area today n'Ogidi Aba omenala bụ eziokwu lụrụ omenala Healing Hospital Maternity ebe ụmụ nwaanyị Igbo na-amụ nwa free of charge. Anya mmiri dara n'obi na nwatakịrị nwaanyị bụ nwa Adachi na-enye nke na-elekọta ụmụaka omenala bụ eziokwu kwa ụbọchị ụka ọbụla anyị na-enwe ọgbakọ na ama Town Hall. Si ka o jee gote ncha ọ ga-eji sụọ akwa ya na mosquito coil ma mịa sị ka o dugi ya ha wee pụta n'iru Ilandọ nke dị na Mkpọ Umoji Road. Ọ bụrụ na kọntraktọ gbuwala ọnụ n'ụzọ na-abụ n'etiti main road no caution tape, common caution tape a na-ere 5,000. Moto wee zewe elefa n'ike wee magolo ya bụ ihe na-enu je magbu ụmụnna anyị na-abụ nke anyị bụ ozu a wee bịa bata ihe eji wee kwuo si na gọvanọ anyị bụ Soludo nwa mgba afa ma mgba agbachi eche ọ masị anyị na kọntraktị ka edoziela anyị anyị ka ọ dị ma jekwekwula ebe ahụ a na-alụ ya bụ ọrụ maka na ekele ọrụ eke ife anyị na-ayodobe the government of Anambra State bụ gịnị ha provide allied the contractor under the law. That is our demand. Demand is very simple. The contractor should be provided under the law.
go face the consequences. As simple as that. Anywhere in the world, anywhere in the whole world, a contractor got put. See one man load those on apple. I'm repeating your caution. Oh, come on, but now one also now, but I know here, man, the same portion. We have bath. For the got a nickel comes the area, Keke boss, new motor. The video, one for the video. Keba was room 9 now, but go for under 10 minutes. Ozunato. So, our dear secretary, find a yoga. Ozia Lola, may want. Look, was I like Governor Solu, don't. Now in Anambra state government, now in for 5 working days. Kapago say na when na the contractor, na office got the consequences. That na a provide got the contractor under the law. Failing to do so, I get browser put down a government house. After 5 working days, you can't come to our land and kill us and go free. Enough is enough. Ana yago, ana yedi chiche. Obrukwezi oro nyelo madu je dozi according to madu na ma we profit potali dozi ezino nogi. Iri mi isi ego igbo ndụ mmadụ. Honorable member, I can agree in there. Omena bụ ụzọ eziokwu na ndụ bụ law abiding citizen. Ihe anyị bịara ka eziokwu dị na Igbo. Ihe ọma na-eme na Igbo. Anyị ga-anaghachị dịka isi ikwu. Mee ya ọpụta, ozi lụrụ gị ntị, elu gị ntị. Ozi lụrụ Idemili local government ntị, olu gị agịnị ntị. Biko na the headquarter ka anyị nọ. Anyị sị na ụgwọ anyị ji bịa ebe nke anyị eji na ya aka mma. Na anyị akwụkwọ ya ọzọ na anyị na Anambra state government for provide allied the contract under the law. Failing to do so after 5 working days, I get blows up down a government house. Do better governor. I need you. When I walk up soludo, I need hope. The government of Anambra State, I know hope. Only in local the third contract. I will not tell the caution ever. I need hope. The man all the blame got baby driver again. No. After 2 days, can be a labor. I just will he lost but caution nothing. I video the men with evidence. Women abuse as one and women abuse as one and I don't listen any. I found Kabama says that your fault. And make an egg for which a maze. It was very wonderful leader. And we need more people like you in the society to better the lives and the lots of the society. Sitena, you are a man of integrity and you are a man of character. Okay, even because leading a people like this in a protest, we are now afraid. Okay, but an exemplary leadership, quality leadership. You contain them, you manage them, and my okay. They can speak number. Only 5 days before on Jaboka, but I can tell you, I can assure you, the mayor, your mayor will be a responsive mayor. Okay? Or somebody will man, or somebody will be one, will be mad. Or Melu, 3 days, you will have response to this your demand. Thank you. Look on your side to provide there. We are Kawakwanya Boku. No quasi can die deputation. We are going. I am a Fakanisi women. Makarachuko Kabi Mamali to Ebolozo. Don't know when they say. Manatom Kamelo Hala. Up and Pomazi Chukubechuko window. The second in command, a man and Abu Zokunando. I took I will Hala. Well, one Anambra. Mumi Bonine. Everybody in a way for her. Melatata. Near a full Melatata Bumbido. Get up on wine and say, and dying. The Naka and the Gabriel, the Gabriel. The Naka government. Whatever Naka, we weapon do for any money. Anaga Heque. In Kaime Tata Gabo Kupu. Nakai Game. Position Obanino. Men on a position doctor, Bropak doctor, Nebumibo. Money on a position contractor. Not anyhow. Money on a position security. Name anyhow. Any position Obanino. Manana Ewa movement, you could do a man on a Buddha Zopunando. Do you walk? I am and then the button kitty. You go 1 9. I want to share it with the mayor. By live video, Facebook.
Kasi ko je gote nchoge eji so akwa. Mami amori asi ko dugi ya bozi. Ha we pụta n'okporo ụzọ nke si Nkọ junction wee gaba Moji. O wee bụ na enwe ebe contractor enye n'ọrụ ka edoziela ya ụzọ ụzọ dị mma. Contractor ka gbuwa mmiri load dị na ma raba ebe ahụ taa na ihe kọchọ. Ya bụ ihe mekwara ebe elekere itoolu nke mata. Ka moto sizi na-abịanụ moto afọ onye abụ onuru n'oge wee magori enu jee ebe nwanne anyị na mami apụ na-eche ka akrosa mmiri ozugbo ha na ya mere anyị ji buru ozu na-aba abịa n'Idemili North local government headquarters today ka anyị gosi our mayor ka ozi ruo onye isi ala anyị bụ Chukwuma Soludo ka e provide ala anyị the contractor ka o face the law ihe agbawa the money mmekene gị na ndị otu gị maka na oge mfụrụ na-abịa na-aga n'akụkụ ụzọ na-anọchiri ụzọ unu emebiri ife a sị m ka ekele gị maka ka ọ dịrị ofere dịka izitelu mayor ozi bụ the chairman of Idemili North local government anyị ga-enwe nkwenye na ozi ga-elu ya arụ ozi ga-elukwa gọvanọ arụ udo obi ga-elu omena bụ ụzọ eziokwu na ndụ alụkwụsị It's unfortunate what happened. But I believe it's only dialogue, everything will be resolved. 100%. So there's no point creating a scene. We will now act on it. You know the situation we are now in Nigeria. So please, I appeal. Everybody should calm down. It's an accident that happened to happen. Thank you, sir. Please. Thank you, sir. We sympathize with whoever is involved and members of the family of the district. Even personally, I visited the I visited the family to sympathize with them. So please, I believe it's only through understanding and dialogue everything will be resolved. There's no amount, even if we cry today from now to next year, the person has died, he has died. He can't come back again. So let us just use understanding. And please, we should not do anything that will create problem to the state. Please. And you know, listen, the carrying corpse moving here and there, it's an accident matter, which is under investigation. These corpses are not even supposed to be removed. The corpses are not supposed to be removed from the mortuary because this is an accident being investigated by the state traffic cops. You're taking the corpse out of the mortuary control of police. See, something's wrong somewhere. So please, I advise this corpse should be sent back to mortuary. Exactly. Proper statement. So our police will now investigate their matter properly. Please. Omena buze ezo kunando. Omena nibo buze ezo kunando. I can our able DPO Chief Amobi Frank. Otesi wa bia my address. Ihe kwuru ka ị ga-eme. Ya bia gbawala ya obi. Anyị sị ka ibe ko sagwa anyị. Anyị bụ law abiding citizen. And mother ga abia gbu anyị mana free. Bia kwuru Anambra state government na family hojo we wete go ga lụọ anyị ụzọ. Mana contract enye nya bolo yaliti caution. I choka government provide like the contract under the law. That is our demand. That's all. Our able secretary, Honorable Paul. And when I address, why now? From now to 3 days, I can get a good report behind you. Omena buze ezo kunando. Alo kusina ni. I get proof also I think I see you to put there biawa. Get go na mortuary. After 5 days, if the government of Anambra State did not reply, we will take the corpse to government house. So my beautiful family, that brings us to the end of this update. Do it to like the video, share and subscribe. I still remain your one and only Progress the analyst, and I will keep updating you on all the latest happening. Thank you so much and bye for now.